Radical Intervention Ministry. Radical Intervention Ministry. Radical Intervention Ministry. Firstly, Nick and for the progress towards this year 2021. I make huge progress in this 2021. Easy. We've made a lot of progress. Yes. So I went na Radical Intervention Ministry. Assurance in the new by next year on a permanent site. Hey! I'm going to progress I need in 2021. Amen. So yes. I know only casualties this year. Amen. The only casualties we had now on your mount alonko that we na gota. Which is very bad. Which is ISO. Yes sir. Which is yes sir. So man Radical Intervention Ministry lawyers they take go the matter up. Oya bu na anu kwatali ano na oya ma na ebu nwa na oya ma na anwa alcohol na obo onya nwuruma esi onya to court. Ihe ọ na-akọwa bụ na onye ọbụla mekete echi ọnya wee sị na ya futara onya nwa n'ọdụ akwụna. Ya na ndị court agbalịbazia. And onya na-eje n'ọdụ akwụna, nya kwụsị ije n'ọdụ akwụna. Ọ ka ọma ya kwụsịkwuo ipe akwụna. Achalu goes go. Imane if you today bụ statement of account 2021 or MLAG or inakakus ya former account. I'm a legend for Okotondo mother. Umwa kwesiko no mano on a woman. Treasurer. Our accounts are go ready. No, ya can. Let's proceed because ucho yobuna the onya this is account ucho yobuna there. Evangelist. Ongi wazo. Wow, go check account. Statement of accounts Radical Intervention Ministry for the year 2021. Total money actualized this year is 30,322,000. The money that was through seed of faith, my tithes and the money. So, Jesus, I think the poor money come and for making it possible. My name or the money I realized from tithes, seed of faith, offering, Monday and your children don't know kaka. My Jesus from my doctor money from my billy, all their inputs. Matters a lot. Yeah. Total miracle performed by our pastor Idi Kemanewu. Total miracle recorded onya mame bu 0. Ana kawa no yan the miracle this year. Very painful. Total money spent on charity none. And here generate charity this year, which is very bad. Man I been assigned ego. Then breakdown of it way she spent the 30 million I actualized this year. Money spent on church projects 1,700 naira. Oh, boy, I must now matter 2 cups of cement. We're patch some. Yes, I do from my way. Oh, yeah, I'm surprised. Money borrowed by Achalugo for his family welfare 765 naira. Excuse me. Kedonya la Achalugo ego. On whose signatory? Could I sign it, Diego? Evangelist. Nakini Messi. About charity organization. Oh, evangelist sign. My son, Bomboy, with health issue. Excuse me. Or Radical Intervention Ministry, mo Bomboy. My name is Milichuku na Radical Intervention. Guinea we Messi. Emery Milichuku Guinea we Messi. The evangelist can even this man. 765 naira. Kenya Chelusasa Lugo Sosia. Oga Kuka di Oko. When did Achalugo? You must provide that money. When did you? In a day can nefi. Oh yeah, wait. 765 naira. ECG. In a 1,000 naira. 765 naira. You will pay 1 million. I have 1 million naira. Because come on down. We can make it here at this minister. We must move. Money borrowed by evangelists for personal use 250,000 naira. You don't know what is going on, Allah. Evangelist. 250,000 naira. What are you doing with 250,000 naira? Oh, come now, Rombiana Lotranzo Lego, we've won. So 765 funji go on and about Kunkemu, up to source of 250,000. Oh, yeah, okay. Hi, let's move. Total money squandered by our pastor, Onyamoma Dike Manewu. Excuse me, can I go to call on one name? And I can't give me because I'm not checkpoints in Dami, and then when I did as a call, you phone with people. So bad, because we one corner and my young got my butcher gas and because one name.
We must move. We have not phone in a silence. Total money squandered by our pastor Onya Umadike Manewu. Evangelist, we make iji ihe njiburu nwoke ji enyu ame. Onwele bi na-eje. Onye amụma nye mi ba ngi ji weburu nwoke nye mi. Nya Achalugo ko je enyu ame. Nye ka nji ihe na ebe agwa minute. Ihe na ebe agwa. Ana akwụpụta ya bụ ife akwụpụta. Kwupụta ya ọbụla na nke ga ebido. Kwupụta ya non detachable now. Nye mi detachable ka ọkwa ka nwere ihe njiburu nwoke enyu ame nke ga agụchala na total money. Finish this thing, we are waiting for you. Yes. Total money. Listen up. Total money squandered by our pastor Onya Umadike Manewu. Let's move for the last time because total money squandered by our pastor Onya Umadike Manewu on alcoholic consumption this year 22,322 naira. Hey! Onya umere go radical intervention ministry useless. Evangelist. Ka na-ekwu ọkwa ego oyiwe wọ na akpa anyị. Ego was in aba 500 naira. Was in aba 30 million. 500 naira. My health. 22 million naira. Onya umere go radical intervention ministry useless. Mom nebo na no neteli this ministry. Achalugo come on. Evangelist. N'ime ibe niile na-ekwu ego wọ n'ọkwa 500 naira wọ. Ego was in aba. Anekwu nke mela na-emu. Achalugo ka lụrụ ibe akwanu. Kuroda na onye ji ụgwọ ya kwụ ụgwọ ji ebe aba. Ozugo Achalugo. Check go my BP, check my health. BP Achalugo. Evangelist check my BP gali go kwa. Opa problem Achalugo BP gali go. Excuse me. BP Achalugo gali give you na cost. What do you have to say na 22 million naira? Chineke gozibere mu no. Ya gozikwo. Yes. Na mbo onye mbo ofuma. Omubo Onya Umadike Manewu. Anye male. Can you make 22 million naira? Omubo the only person Can you make 22 million naira? Not say now. Can you make 22 million naira? No. Mubo the first candidate of heaven. No we beat a cut off mark anywhere. Anye ma credential ni na. Onu mo onye mbo ofuma and meje anywhere every Wednesday check BP. Onya amuma kediwe me na 22 million naira is squandered on alcoholic. Could you prepare this account? Oh my brother Pills. Oh brother Pills. Logo. It wrong on here prepare. Onye amaka ekwu ibe mme. Onwere ka mmanya nwụrụ si wee lu 22 million naira. Onye ama eti ekwe mva ncha. Eji my own notes. Maka ihe ọbụla na-eme na this ministry since the inception of this radical intervention ministry and may take note of everything. Otu ọbụla o si wee ga. Onye amaka kediwe explain go dey. Na my own this thing right up nwere ebe a. Ihe mma ọ bụrụ na ma nwụrụ nkwụ mana nkwụ nwere lu 22 million. Nkwụ nwụ bụ nkwụ 18,866,000 naira. Ya amabaka of. Qu'est-ce qu'on a laissé nous 22 million. Onye amabaka of money. 18 million plus ka nwe. Onwe kwe nke metiele. Onwe nke metiele. Onwe kitiele. Onwe nke metiele. Take odi ka ngwa gi. Mmanya 18 million ka nwe. The remaining na mali ane na ojibuze 22 million. Bụ ego die eje ni gwa every Wednesday check BP. Osile numu na aka. Onye check BP. Mma na assault ndị check BP. O check BP nene bia. Onwe no ka odi. Ndaje na asem idika mane we idika mane na asọtụ ha. Onye amasa na anyị shi na Sunday morning can you make 2 million? Ina challenge Gabriel. Ndaje ki na It's not in having but in the spirit of giving. Onye amana ekwu. Asas na anyị shi na Sunday morning. Can you make 22 million? Ihe kwesịrị na-ekwu bụ otu onye amụma nwụrụ nkwụ 18 million naira this year. Ka anyị gba mbọ ka mmanya ọ ga-anwụ next year luo mmanya 30 million 35 million. Onye anwụrụ ma. Evangelist, ọ bụ ya ka na-ekwu. Budget Nigeria ka ịnwụ dị na nkwụ. Ịnwụrụ budget Anambra State. Onye ama ọkwivu so far na mma akwụ 765 naira. Ihe akwụ 22 million naira. Yes. So na ji ụgwọ na Onye ọbụla kwụọ n'ugwu nji. Hey! Achalugo money. Achala funds. Meji do no go to. Achalugo enweta ego nke 25 naira. Onye ama weta 22 million naira. Yes. Let's move. Ife men bụ na asị onye Umadike Manewu and the founder of Radical Intervention Ministry. I hereby dismiss Achalugo from Radical Intervention Ministry. Ego so kwento ba Onye ama ihe akwụ 22 Ana sọ mara miracle. Ị na-atụ maka ihe akwụ ụgwọ. bịa jide nụ n'aka. Onye ọbụkwa Advance me mama ya so na metilo. Hello, makati memelo okwe mama check on my health first. Check on first before no. Hey! Okwe na ka memetu kwa konya amada. Na miss this smackdown. Oya mama ke check smackdown. Ka miss smackdown na no wa. Ma miss Kembara ni. Otu we miss Kembara. Ma miss Kembara ni. Ini kama na wo onye. Okwa onya ama akwa na ebeli na anu okunu.
akwụkwọ m go 20 eji m 25 naira. Onye discount kwata m again. So, ị na-eje na tonya ma 22 million ya. Ị na-etie 22 million nya anyị balance o. Ụlọọgwụ mejin 500 dị ọ na-akpa. Emi wọlọ ọkpa natawa. Biko, park ya minutes o, ka ọ dị next year. Shot by the Ghana Victors.